Nwoke gbagidere mbọ strọgụl gide nụọ nwaanyị, mụta nwa, rụọ ụlọ, gbaa moto. Ịghọtago? Tibee n'ike. Mama, papa, ụmụnne, ikwu na ibe, onye ọbụla grabụba property. Gbagee ntị, gị nwa bụ nwoke ka m ji maka eme this video because ndị Igbo sị that na ebe afọ a na-adụ nwa ọganyala ọdụ ka nwa ogbenye na-anọ were amụta ife. Akwa ife na-eme around us ka mụ na ga na-abọ ji wee suppose iji wee na-amụrụ akọ. Ifuru ife akịta na-eme na Nnewi, this man akịta unufuru m post bụ vidiyo na ọ nwụọ na o nwere nwunye na Ghana, nwoke nwaanyị na be anyị, and ọ mụta na ụmụazị akwụ ya. Na ịwọchi ya na vidiyo afọ ifo that na nne na-azọ property nwe nwanne, ụmụnne nwaanyị na-agara abụ property their brother. Do you understand me? Nke nwaanyị na-azọkwa right ya. Do you understand? So onye ọbụla na-azọ the property. Mana ya bụ isi afụ bụ ogidi tagidela afụ struggle gide wee build that wealth ifu na ọnọrọzi ya. And kedu ife gburu enu? Ọnyanya. Because according to that video, nwere accident. Ịghọtago? Because nwunye na-ekwu that na o kpogidere ma nshi sagide alụ megide ife niile before the man jewale. Na mana ife some of ụmụ nwoke anyị na-efe understand bụ ka ị na-achụ ego na-achụkwa ndụ gị. Ọ ife na-egbu a lot of young guys. Etu akịta ị nọ na 20 something years ka bụ ume mba ka na-arụ ọrụ, that is ịka kwụ standard, that is ịka bụ akwa akwụrụ. Do you understand me? Mana ebe anyị nọ kịta na ya etoghị ijebere ụlọ ọgwụ. Ndị Igbo si that na onye ọbụla na-akpabe dibịa ada anwụgbo. Ife ji wee kwu na onye ọbụla na-akpabe dibịa ada anwụgbo because ka ị na-eje na nke dọkịta na nke native dọkịta, ị ga na-esuturula ọgwụ ọnụ. Ịghọtara na ife a na-agwa gị. Nwunye gị ga-ayaba alụ isi anyị je ụlọ ọgwụ, ụmụnne gị, papa gị, mama gị, ụmụazị ya alụ si je ụlọ ọgwụ. How about you? Bụ that engine na-asọpụrụ anyị ife a niile ọ dị ha need because na you be the supplier. Ife ọ na ikuchie na arụ mere. Do you understand? Ị na-ekwogharị, na-agbagharị, na-etigbu onwe gị, ịmụ anya abalị, ịtụrụ afọ ichi obi n'aka, dọla ya arịarị ọdara ada n'isi gị kafa ncha na ada. And ya na-anọkọtasị ka iji ụlọ ọgwụ nene heart, kidney gị, liver gị, stomach gị, ka ị mara ike dị ka isi wee nọrọ. Some of unu nwa na-ege m ntị kịta, don't even know your health status. Some of unu amakwuru ife papa gị na-aya, mama gị na-aya, because the chances na ife ndị mụrụ gị yara na ị ga-aya ya dị very very high because ọ ọbara fa ka ibu. Their gene bụ ife dị gị na-alụ. Mana ọ bụ na ịchọpụta ife a niile, mara ka ị ga-esi wee na-adọji some certain things. O nwere ife ga-abụ obido ime kịta iji ụlọ ọgwụ, dọkịta ebido ịgwa gị ngwa atazina red meat, gbagharị processed food ọsọ, atazina white bread, amụzina oke mmanya, esezina siga ma ọ bụrụ na ị bụ onye na-ese siga. Ka m gwa gị, onwere ọya na-abịa ozugbo ozugbo tigbuo mmadụ. Ọya na-anọ na-amụtịpụrụ na-alụ gị. Mana problem also bụ that na sometime that symptom ga na-abịa, anya na-enegrate ya. Kidney bịa na-abịa bido inwe problem n'alụ kịta, mara ama na kidney ahụ ka nwere ike sustain gị more 10 years, sometime more than that. Mana ọ bụ na ịchọpụta ya n'oge, doctor can guide you and recover kwa that kidney gị afọ. Etu akọ na cancer, ife a niile nwechara stages. Do you understand me? So gị nwa bụ nwoke afọ na-agba mbọ ịnọkọta, help yourself. Na ndị sụkwa n'oyibo si that na heaven help those who help themselves. Ịghọtago? Na alụ gị abụrụ firewood, alụ gị efu dọka njiri moto, and ọ bụ na itekere care of it, o break kwara down, ijewale. Ndị amara ka isi wee taa afọ ebido buva property gị like ife ifuru me na that video ahụ post. Ekenekwenu m unu. Ọkụ na-akpa nri, anya mfu ya kakwana ya, maka na anya fụ azụ na mmiri ọ bụrụ ife ofe. Ife a ga-eme ụmụ gị na nwunye gị nwere ike aka ọrụ gị ya na mmụọ anyị egbuo gị. Ka emesịa.